Trump will still be the president of the United States. Chiukwu ọwụ ya kere ndị ọcha gere ntị ị ga-asị onye kụchine gị. That's why iji were idiot. Enwebe any man of God, enwebe any pastor, enwebe any priest, enwebe any prophet, enwebe any native doctor n'ụzọ more than the awakened one of the Biafran people. All of them enweke transcend the mind, enweke hụ the behind of the Paiwan Tapa. Enwere ike ịgwọ ọgwụ ga-efere ruo ebe enwere ike enweghị ke hụrụ ụzọ karịa m. I am awakened, and an awakened mind cannot be enslaved. An awakened mind ana-eri bullshit. Onye tetere n'ụra ana-eri mugu, ana-eri job. Ndị a na-eri job wee fulefu. Ndị Igbo ga-eburu akwụkwọ nsọ, akwụkwọ inyo ha na-ekpere onye ọcha na-akpọ ntuni, na-ekpere n'iji otu edere na Baịbụl sị na ya kpọrọ na nwaanyị onye ọzọ gara anya tụma ime. Only ndị Igbo ndị nzuzu, ndị ofege a ga-eburu ha gafe ama nna ha. Maka anyị anụwo hụ na the time a ga-asị chere ka eji nwayọọ gba. Enwe ihe a ga-eji nwayọọ agba ha. Ekwesịrị iwere mkpara kụọ ha n'isi ka Chineke kpọọ ha ọkụ. Because all this idiot mere anyị na-eji adọla azụ n'inwere onwe. All those idiots. Because an awakened mind ana-eri ọrụ. Imagine na 80% of ndị Igbo dị awakened. O nwere ihe ọzọ a na-eche eche. Anyị amara n'onwe, anyị ga-enwere onwe. Because onye mara onwe ya nwere onwe. Ịmara Chukwu amara gị. Ịmara mmụọ gị na ya so ya ụwa. Mmụọ amara gị oferụrụ ezone gị nri. Ma ga ama ha were ekpere li iji otu efulefu dị ka gịnị. Nwee ga-ekpere n'ukwu gị na-agagharị ka atụrụ na-enweghị onye nche. Chukwu a na-aza ekpere ọdịsi ji otu efulefu ndị nọ na Catholic Church na ndị na-akụ aka na-eje agbọtọrọ ụmụ nwaanyị ndị na-enweghị di, na-eje agbọtọrọ na ke Ebuka Obi ya na-akọrọ ha rubbish bullshit. Mgbe ndị ọcha mma Nnamdi Kanu mma Nnamdi Ezebiro, Supreme Commander of the Indigenous People of Biafra, mma ya onye ụmụ ihe, ụmụ Chukwu, ụmụ ihe, children of light, ụmụ Chukwu. So before ndị ọcha abịa n'ala anyị enwere ụmụ Chukwu. Before ndị ọcha abịa n'ala Igbo anyị nwere arọ Chukwu. Ele ihe ndị ọcha butere n'anyị. Before ndị ọcha abịa n'ala Igbo anyị nwere ụmụ ekwensu. N'ala Igbo o nwere village a na-akpọ ụmụ ekwensu. So does mean na ndị ewu ndị ọjọọ? No. Ụmụ the children of God of war. Otoji nwee Kamal ọzụzụ means Kanu. Otoji nwee Amadi, Mr. Amadi, Mrs. Amadi, it means Amadioha. Ndị Igbo nnụwu ndị eri eriene nnụ. An idiot like you in the days of Nnamdi Kanu. Nnamdi Ezebiro nọ n'aka ndị iro maka ihe efulefu dị ka gịnị. Still tetebe n'ụra ịmata na iwu an idiot eriri. Gị mata na iwu onye eriri na iwu ohu. Otu the Bible ji si ohu be subject to ndị ọcha
na-achị idiot dị ka gịnị ndị ọcha riri efulefu dị ka gịnị riri gone be subject. An idiot will not understand me. Efulefu onye riri eri agaghị m understand. Ndị na-achụgharị pastor na priest, those idiots, they will not understand me. But only few people that will understand me. And ekele m Chukwu. Ekele m Chukwu. Kelekwanụ mmụọ nọ n'ala nna ha ka ha gbaa n'onye amụma akaebe, so that mgbe m na-anọghị n'elu ụwa, thousands and thousands of generations will talk about me. And when only two things mmadụ nwere ike ime n'elu ụwa, aha ya dị everlasting. Ọwụhụ ma lụrụ ụmụ nwaanyị ara ha buru ibu, ma ndị ike ha buru ibu, ma ọ wee mụrụ ụmụ 10 or 50, ma ịrụrụ 20 plot, ma ịrụrụ 50 plot, ma ịrụrụ nwere 5-10 cars with ndị oti mkpu na-achụgharị gị, it is useless. Efulefu dị ka gị na-nwụọ ka gị ewere ego gị richashịa ya ka gị efuo. Enwere only two things mmadụ nwere ike